Maazị Nnamdi Kanu bịara ịskam ndị Igbo. Igbo ndị ọma ekelekwa m ọnụ. Eso ka ekwu eziokwu. Eziokwu kwuo onwe ya. From analysis chọma na ihe Maazị Nnamdi Kanu na-eme now. Ọ dị ka Maazị Nnamdi Kanu true ọ scamụrụ ndị Igbo. Because ilekwa anya ihe ụmụnne ya na-eme, ha werezi as a family business. And then ọ na-eji oji from prison. Enwebeghị ozi ọbụla o jiri gosi na ihe ụmụnne ya na-eme na ihe ndị lawyer na-eme na Simon Ekpa agbakwere ya n'ahụ na ya dị against them. So in my own opinion, Choma the right, Ikengura go the right, even Ijele the right. Na the analysis ha na-enye Maazị Nnamdi Kanu. With ihe ịhụrụ ọ na-eme ugbu a, werezi aka ya na-adọrisi IPOB. Nọrọ na nga si asakọla leaders of IPOB. Yes. So ọ ga-adị mma ka abịa disassociate IPOB from ndị a na-ji ya na-eme scamming. And o ruole mgbe leadership of IPOB should rise and take some decisions to clean IPOB up. IPOB adịgo bigger than Maazị Nnamdi Kanu. Kama na eme n'onwe na ndị DOS na ndị IPOB gbara Maazị Nnamdi Kanu nkịtị ya na-adọsasị the group. Now ndị na ha mekọrọ ihe maybe ghọtara ụdị mmadụ ihe ọ bụ bịazie na-achọzi ịkọwa na ndị Igbo niile kwetara n'ihe a ugbu a na-eti ige ego na-eti ige effort are stupid, so they are being scammed by one man or washi. Kama na ihe dị iche wo ụdị grip na ụdị respect ndị IPOB na otu ndị IPOB si buli Maazị Nnamdi Kanu elu mere ya they can't even take a decisive decision even mgbe ha hụ na Maazị Nnamdi Kanu na-agaghị ụzọ, and ha nwere ike imegide ihe a aghasa ahụhụ ndị Igbo tara. And Maazị Nnamdi Kanu, from every indication now, all the quality sacrifice anything to leave prison, because all the court is in a hurry to leave prison. Mind you, end up na court, so from court, I'm doing him to question on a court side that I will not leave this prison without Biafra. Actually, I educate me here Hanaka, Maka, and then I'm a Yapata, or what put I already Biafra, Potaka, one of Katano one, and release them as a name, the Kalia Piak, Baraka Biafra, Potawa. I just am not. I just come now because Ian is becoming too shameful, to be honest, and the man now is so disappointed, and all we hear it. Now after Maazị Nnamdi Kanu chepụtachara ụmụ mmadụ, ndị usoro kwenye na ya kweshi ike ụfọdụ nwụọ knowing that ha ga-anwụ, ha na-anwụ, they happy ịnwụnụ maka ha feel na ihe bụ sacrifice ha ga-eme for Biafra ịbịanụ. Lekwana ihe Maazị Nnamdi Kanu na-eme na social media, chịpụtacha hungry people, ha jide na-disgrace ndị Igbo na social media just ka ha dọsacha IPOB. When na-akpọ Igbo niile enweghị much time to spend this night. I just feel like I'm gadala life. I've been pretty busy since. Ana m arụ ọrụ na my site. Na Igbo niile ị na-anụ olu m taa, enwere ndị ahọpụtara for ọrụ a Gadosa IPOB, and I'm sure na Maazị Nnamdi Kanu ga believe na onwe n'ihu ọ pụtaghala ọgba ngwa aja aka like this or your aka like this ndị mmadụ eso. So which means from ihe na-eme na Maazị Nnamdi Kanu adịghị dedicated to the Biafran struggle. Onye ọbụla ga-akọ echi na ndị mmadụ macha eziokwu ịpụtakwuo ndị niile ọwụjishi na social media apụta na-akọ nonsense. Onye a ga-awụ ọpụ for me. Mandela nọ na nga kwechiri sị kama ya nwụọ na ya ga-enwetarịrị freedom ndị be ha. Onye mmege Maazị Nnamdi Kanu expect gịnị? Ọ dapụta na-ekwuchi anyị ntị release enyi ya apụta bịa mee gịnị? Ọ ga-eji Biafra lọta. Yes.
Maazị Nnamdi Kanu ga-eji Biafra lọta. Ego esi nnọọ IPOB n'ụgbọ na-achị isi na Maazị Nnamdi Kanu onwe ya. Ịma how many billions of naira pass ala through IPOB ọ Maazị Nnamdi Kanu onwe the money. Na ihe ndị mmadụ ji ewetasi that money o ka Biafra bịa. Anyị ga-edi ya Maazị Nnamdi Kanu. Ya na ụmụnne ya because a na-akpọ ụmụnne ya ọnụ. Ya na ụmụnne ya kụsịa that money. Asa akpara ya ọ nọ na nga ọwụ nna ya nọ na nga. Ọ rezuole autopilot. Ọrụ ya mma anyị nụwa ọgụ ga nwee jira ya ọkụ autopilot o nwekwe ndị otu ya. Ga mee Simon Ekpa anoint. Simon Ekpa anoint mere anoint. Ọkwa direct ha kwesịrị ijikọ aka ọnụ with ndị IPOB. Ha na-eleke ndị IPOB. Ọgụ ka ndị IPOB na ndị autopilot Maazị Nnamdi Kanu created. Eziokwu na-agbakọ ọnwa. Ị nwere ike zoo eziokwu no matter how long izoro ya one day ọ ga-apụta ihe. Mgbe anyị na-ekwu okwu gbasara scam onye n'okpogho onye ndufu unu na-abịa scam ụmụ Igbo na some of us eriri mgbe anyị chọpụtara eziokwu anyị na-ekwu ya a na-akọ anyị ọnụ sabotu a adị m obi tọrọ m ụtọ na nwaanyị a ahụ na nke bụ eziokwu na-ekwuru onwe ya eziokwu. Enwere mgbe m kpọrọ ya lọlọ Nneka Ashimezie but asị forgive me madam iwu ọzọ Ashimezie iwu eziokwu mezie na eziokwu ị na-ekwu ga-protect gị. Nke a ogodi ka m tonye penu n'azụ nwaanyị ekwuola ọtụtụ okwu ọhụụ na the truth. Ịma ndị ekwensu kpọrọ ọkụ ga-anọkwa na comment section na-akpọ iyi dịtụ onwe omeghe family gị ihe scam erughị gị aka but one day ọ ga-eru gị.